Charlie boy, na ya mumu na too much. You be mumu. Jackie Jen and Kema Zosondo. We are meeting now by 2,000. Now go by 2,000. God have mercy upon us. Meeting now is very, very important. It's not this year. I not gonna meet now. And I mean that now. So, basis of the seeker. How can I get a Marco do that? Hey. Oh. Ada. I'll get them. Jesus is Lord. Now can you nature? Now what I've done, Maria. Now when I call so, it's okay. I'm going to I'm going to go to the go. It's okay. I'm going to Jesus. Awagi. Na ina chamu wonyi sie. Owo chinechichi. Chimu understand nuno. Udiki ado. Iya abogomo iya wetu amoro nwa. Mama ya wa president. President bukwege ba. Tutani never say They never show you say me na metu I say because awagi wa. Any place ko na obodo a. Hey, good afternoon. Gini mere? No na bia nwa. Ochi adaka. Ki le be roba. Ha, akansi efo be fa nwa ma nwa. O gini nwa m. So wagi. Ha, ole mo meziri igwaro m. Na, ina so iya ga sara ngada. Na ya we ya na. Ina so iya ga sara ngada. Oburu ochi otutu na iPhone. Nai. Ona na mali giri gisi na gi nwa. Ha, Na mari ro jimnamu. am ko mefo. Amusirimike. Excuse me. Oh mo wa. Is na magi musirike sina musirike. Amusirimike. Na to ngam ine sina musirike. Ko na magi musirike sina musirike. Na ekura na egbu mma. O mu mere. Amusirimike. Ha, mazi. Na ya kid na ko mtuso mazi ba no obodo anine. Obonye obuna ka m furu rigorenu. Onye m furu n'anya ka rigorenu. Ababuru nwa m nwanyị. Joy. Jesus is Lord. Akansi weje nwa ebukwere nnu n'obodo a Chineke. Genti, ebu nwa. Onwe ya ọbụla mere nwa na kwu ejide. Onwe ya ọbụla mere nwa, nika mma. Mmebe gị n'ọrụ obodo. I'm going to fortify myself for you. Nekwa na-eje enu. N'akwụkwọ Samuel adịgịrịgị. Akwa gị. Ọba uru, ana m abịa. Abatana bia. Ọkọ na to ụtọ bia. Ọkọ na to ụtọ. Abatana. Ai ma ya. Kanna mari amari. Amari. Maazị Mbonu. Now, okwela nke ya. Biko follow zenu ya bobazi maka. Shebi you don't watch am and they sweet you. Please. Nene, just click follow. Share me, share can does on here.